program we talk a better program where they come from. And number broadcasting service the habit of the East. Now we be the champions. You have to go, if you talk and foible, if you speak your English, you can as well speak your big part on the psyche of the girl child. You have to go is nice. Okay, watch up here also. We'll have the first message from our sponsor, Swiss Metro Dice Roofing System. Yeah, NwaChinemelu program and we'll talk and we can see about a topic of early marriage and its impact on the psyche of the girl child. Ndaina family tata dating on Ihai Umakiabu, Chief Mrs. Edochie Adere General. She's a SSA media to Anambra State Government, a Nollywood actor and a producer. She's a blogger equally at ugeneanambra.com and ujuedochie.com. Social media handle Edochie media handle at ujuedochie. Sorry, Adere. Maybe not. Okay. Public policy analyst, NwaChinemelu 1. NwaChinemelu no get talk am. NwaChinemelu. Sister from another mother is in Naki, former Philistic, and is in the guy. In the Bani, Arike Walani Noji. Put the learning second area. Mama called them what I want. 55555. Mobile Pani na 07018639546. 07018639546. Send the line message na WhatsApp. My WhatsApp number is 07082922780. On your WhatsApp, it's a part on the side of the girl trader. I did. I'm doing that. Early marriage, bo. Onumudi na nwunye. Mbe nwatakịrị nwanyị ọ na-adịkana n'aka nwatakịrị nwanyị. Mbe nwatakịrị nwanyị na-ekere wee tolu onumudi when she is not ripe for marriage. Nne na nne ya eduzie ihe ga-enye nwoke ka ọ nụvia. Na early marriage. Early marriage. Make a talk smaller. It be like saying early marriage. So we won't look how old will that girl be? Make it be saying early marriage. She only get the early marriage. No, men do. But a girl we talk about now. Yes. I know the television talk say person go down grow during 17, 18. From 17, 18, say if you can well, we say now people get married 6, 7, 12, 13-year-old girls are pushed into marriage by their parents. So for between 6 and 13-year-old girls, 6 years old girls. 1 year, okay, I said on Azuya. The different cause, what are the causes of this early marriage? Ife m watching n'obi m no nya na-ebute early marriage. Ụfọdụ na-abụ na aka esichere nne na nna ike. Ụfọdụ na-abụkwa na amụrụ ụmụ ara ahụ na ụmụ nwanyị. Ọ bụrụ na nwata nwanyị maybe no nwere ike iji ya na-aga ọgbọjọ. Nne na nna ya asị ya ọ bụrụkwa nnụnụ adịghị adịcha atụtụ ime n'ihi ya apụ ka ije na be nwoke akwaziela isi kwee anya na be nwoke oluo na be nwoke o bidozie mme mmụ arụ nya bụ ibe mmụ afọ. Sir Jude, apart from ihe na-aba anụma adịghị kwuru, nwere ihe ndị ọzọ nwere ike ịkwanye nwatakịrị na alụmdi na nwunye na-etozu n'etozu? Inekwa anya na religious side of it. When the religion fa the bottom line na akwụkwọ na a na-atụ ụjọ ka nwaanyị a ịrụ abịa nne ya wetụrụ ime. That religion nọ na obodo a country Nigeria, gọvanọ na-achị steeti n'ọnụ nwatakịrị dị 11 years old. Akpọ ndị mmadụ ga celebrate ya.
Anache modern no ha ro no mata play go. I talk I'm the past the case guy na no Henry Keshani just at times they call this a problem solver. So we can tell a lot of things today as regards early child, early marriage. And in Funa, if you go to Kosibu, where you had 6 years, and work at Tawazia, Tutu chumi sound sawa make an Nawfia kesi anazu ya we zo nyemwe ade ro we chọrọ itinye okwu m abụọ bụ nke ka m chọrọ ịtụnyere maka na o nwere ike iji sụọ asụsụ na-adaba esi akpọli ya onye nwoke as if nọ nne na nna na-edu nwaba eje ụmụ nwoke ka ọ na-agụta o wee chọrọ nwatakịrị dị 6 years unu bụ ụmụ nwoke n'unu ka a na-aya mana ụmụ nwoke ka ba bụ ọsọ ya bụrụ ụfọdụ ọsọ ya bụrụ ha afụ NwaChinemelu ka a na-aya n'ọfa na ga-eme vadrapụ ndị na-anabaghị ba bebi na tide ndị na-anabaghị ba bebi wala kolombo cheta nwatakịrị ene nwere ife ọmaalị unu jezie na be nne na nna ike sọ na nne na nna ahụ enwere aka eduzie nwatakịrị na ọ bụrụ na ọmụmụ nne na nna na-eje achọ ka mbọ omenala anyị ọrụ nwoke na-abịa na-eje nwaanyị ejezi nwaanyị edu enye nwaanyị omenala ọ na-adagharịzi na ụmụ nwaanyị na-achọzikwu Okay, guys, let us look at the effects of early marriage on education. When we see affect the girl, chances of going to school. When we see the education. I didn't know any position maka na nwatakịrị dị 11 years iwe duli edue na be nwa duje isi nwoke nya dulu o nwere ife ọ mụtara ọ dị on right ị na-aghọta oluzie na be nwoke ni nwoke maka na nwoke ọbụla like nwatakịrị perepe nwere ife o ji like ya na yes so oluzie na ebe oli walawala agụ nke njọ ị na-ahụ nene na-agụ ya enyi ekwe oli ya rapụrụ gị ka ọ dị ma shuọ ọchịkwa dị ọkụ mawapụ ya nwatakịrị adị ime NwaChinemelu take on that. ọ dị ime ka ọ ya ejije akwụkwọ ọ na-eje na akwụkwọ ị na-aghọta ọ na-amụpụ atụ ya ọzọ ọ na-amụpụ obe aba atụ ya ọzọ ya saa laif ya chinjie nye due iru n'azụ ibi iru ya na-eche gị nye n'azụ Na ihe gbasara ọnọdụ ahụ ike nwata nwaanyị ahụ kedu ka ọ ya esi wee dị arụ ike nwatakịrị dị 11 years wee tọwa ime ụfọdụ na-enwekwa nsogbu nke ndị bekee kpọrọ VVF. So when it affects both their lives so much, they did not when they were VVF. If you do no operation, join the court or join the then the other one because very, very terrible. The girl child and not supposed to Emeka, So what they look affect their social life completely. Okay. I did ịmaala na mgbe mmadụ lụrụ ogo mmeife a sị na ife oge elulu abụrụ ụsa mmadụ lụrụ ogo mmeife ọ na-eme owe eto obi mana ọ bụrụ na mmadụ eluru ogo mmeife ewee kwali akwa ya na emeche mgbe ụfọdụ in most cases ọ nachi ya azụ tụ ife abụọ ka eme ndị akpatara na early marriage have now most of them they end up in divorce. Maka na nwatakịrị abụọ amara ife bụ love. No nke mali nwoke abụọ na abụrụ na love ya no lost. Nke mali ife bụ lost. Nwatakịrị akara mali ife bụ love nke ọ mara bụ lost. No nke bụ nwoke mali ife bụ lost na lost over the girl. You were genuine there. Something different from if one have all this while. Her education was cut short.
Of course, you have to go so what did you do at Omaro? Manina, we keep the domestic violence. Are there? You see domestic violence now. Nke mmalị bụ na nwatakịrị enwero ive ọmalị enụtị ya nwatakịrị pere mpe kanọ secondary school anụtị ya gbawa anya nwoke bụzi anya okele nje zutie n'ime arụ a na-abụ nwatakịrị nwaanyị ụfọ na-asịsị chedi olu ka nwoke eje n'okporo ịtalị pịawapụ ya azụ pịacha anya pịapụ ya ọrụrụ ntụ ọ bụrụ ya bụ domestic violence. Okay. I was thinking that I want to all more, so I can't. I don't do one KJ upon it. I don't touch a KJ upon what I made. So, well, I'm deep. I'm going to I know that program I will talk and just talk might be your mind. You know, a lot of things today as regards early marriage. The Manakaiti Guduna Palon, the Swiss metro ties roofing system. Another message. IBS, I am the champion of the everybody happy to be East. I am a Chief Mrs. Jude Edochie, Adere General, SSA Media to Anambra State Governor, a Nollywood actor and a producer, a blogger, Anambra.com and Edochie.com. Social handle is at Jude Edochie and I can program. It's a public policy analyst, NwaChinemelu 1 Ozubulu. When I in any situation, there must be a way out. Yeah. You know, how do you remedy such situation? Maka na ọbụkwala ma oli wala agụ nke njọ ọ ya na-agụ ụmụ nwoke steady. Ndị early marriage a ọ kere ọbụkwara ma mara ebe ọ ị na-aghọta ndị nne anyị na ndị nne anyị ndị nne na nna ka aja ga ebe ọ bụ na nwoke ahụ ebulu agụ ya ahụ na-ebịa na nya achọrọ sogodi ya bụrụ n'obu ego na ya achọrọ ka ya nụọ nwunu unu asị ya mba ekene ya anụ chelie ka ọ gụchakwuo akwụkwọ ka ọ mara ife ka ị wee nụvie maka na ilekwu anyị nwanna eji nne na nwatakịrị aba abụrụ ofu na tupu nwoke eluo na ọmụmụ nwaanyị na oluo 20 years 20 something ụfọdụ na-elu 30 ma ya bụ nwa arọba na anụ aka bụrụ nwatakịrị ewee gbuo ede nye nsogbu a n'aka so ndị nne na nna ka ọ dịla ese kpaa ndị be anyị si na akpa bụ ube njọ si ịnọ ya chedi olu ka ọ kaa aka ka o nwee echiche mmadụ mana ife bụ di na nwunye maka na most ndị aba amarịa n'ọbalụzie na be didebe wee mụba onye ndị suppose ịnọ under her mother and father's tutelage anọdụzie na be die afọ m nne na nna o nwere ka ndị ụka maọbụ ọha obodo ya esi wee nye aka wee kwụsị early marriage. In fact, one of the things na-ekwu a ga-eme ndị ụka ndị obodo ndị kịtazi adịkwu lọki na baya ebe a ndị na-abụ igwe na ife a na-abụzi ndị ji akwụkwọ na ugwu awụsakwa ndị na-awụzi ọba ndị na-awụzi eme ya bụ ndị bụ akwụkwọ na ọ ga-adị mma ka ha bido na-eme educate parents why na nwoke ama nje ji okefa pepe ịmana ife na-akpọsikwa ife a bụ ego parents da ogbe eweta ego a sị na will na mmadụ nwee will to do something onye nwere ego na-enwe will ọ bụrụ na ị jiri ego na parents ejiri ego ofunupụta mmadụ ji ezipụta ego abịa ha dị nne asị ọkụkọ mma akpụpụ nwa onye a take care of them in the house. So poverty is one part of the problems anyway that cause this early marriage. So now the church although so much in Christianity they say religious bodies really preach here n'oge and it's a cult led by other older women. Can the name I may initiate or men may initiate to this call at any level? So
So you begin to wonder, is she still a child? And that before name. So any even know game no educates. Yeah, NwaChinemelu, the cancer go at the end of the year. You cannot nobody under 8, or not child abuse. And the cable is you can have. I'm well innocent. I am on Facebook because beautiful discussion, serious lesson for those that have ears. Thank you so much for being with it. I come on a program I will talk. The cancer go at the year buying at 081 190 5555 081 190 585. Mobile 07018639546 07018639546. Ahead, the equal message na WhatsApp line. WhatsApp number 07082922780 and WhatsApp number. Okay. Hello. Hello. Good morning. Good morning to you. Your name and location? Uko, Uko, Bataba. No, Uko. Dalo. Thank you, God bless you. Hello, morning, no. Well done, no. Thank you. Amen. David Moore. Hello. Good morning. Good morning. What's your radio? You can hear me now. Felix, Amari, can you say fine? Prince Dennis. Okay. Welcome. Thank you. Oh, God bless you. Thank you. God bless you. Yes. As mutual and enjoy. Hello. Welcome to our program. Ofu advantage. Mfili di abuna.
ọ bụrụ na nwaanyị ahụ amụtara nwatakịrị nwaanyị amụtara n'oge na Chineke esorukwo ọmụtaba mmụ bụrụ ọgụ o bido n'oge mmụọ zukwa ike ọkabụ nwatakịrị mmụ ya akwụkwọ olu nwatakịrị NwaChinemelu nwere advantage dị na ya. A ga-adị mara ife nye advantage n'ime ya maka nwaanyị ka adịghị ọnwụ na onye afọ tolite ya na ụmụ ya na-etolite ọ na-etolite nwoke a na-akakwa nka na-aga onye ọ ga-eme oru nwaanyị abụrụkwa chara onwe pressure from outside the house and then o nwere ife a ga-emegidozi emegido because every dọkịta na-asị asị na ya mụrụ ụmụ ise oge etu anyị dị ụmụ ise mụọ ụmụ onye kwuru na akwụkwọ nwere saiz ọ na-aka mma iri saiz gị unu nụkwala ihe a na-ekwu asị na ntị na-anụ ihe agbamara aka ana ihe anyị na-ekwu bụ uche gị bịa ka nwatakịrị nwaanyị idobete nụchazi anya ka ọ ghara ime jewe aka kretie enwe ezinụlọ Adere kịta nwa ndị nne na-eme nzukọ ọnwa Ọgọst ọmụgo ndị mebere nke ọ dị nkọnwụ ka anyị esi wee tinye ọrụ n'ihe gbasara ihe nọma n'ime Ọgọst meeting ahụ. Ọ dị very possible because ka anyị si wee kwu mbụ nọ ndị nne na nna ka the onus light n'ọfa na ọ bụrụ by force nwoke chọgodo nwa gị burugodo ego niile dị n'ụwa bịa ikweta iwe nye your daughter's hand in marriage ọ bụ na ikwetara ihe nyere N'ịma n'oge ụfọdụ nne nwere ike jụwa nna sị mba anyị ha chọrọ si dupịa ndị a bụ ndị nne na nna abụ kwuru Zika n'ụbọchị na-agazi nwụrụ wee na-ekene Chief Mrs. Jude Edochie Adelu General Adelu gburugburu SSA Media to Anambra State Government, Nollywood actor, the producer, the blogger, Anambra.com and JudeEdochie.com. Social handle is at Jude Edochie. Adelu, can the parents sign advice? Daalụ ndị ọma na-ege anyị ntị. Ndị nne na nna unu nwere nke nchọrọ ikwu biko ni zugbuo ụmụ unu mma andinyekwuolu n'ive aka kavayala enuzi dị n'oge wayala egwu na ọbaduzi ebe nwoke ka wee bido mba ahụ nene wee na onye mba nwoke bụ ọchịkwata ezinụlọ ya na ọ bụrụ ọmụmụ ka ọ na-ejebe nwoke Jude NwaChinemelu Igbo biko ndị amaghị ndị nkụzi na-akụzi n'ụlọ akwụkwọ na-akọwa arụ na-agwa ụmụaka n'elu dị n'oge adịrọ mma ọkwụ ndị pastọ na ndị na-enwe prichin n'ụlọ ụka ha na-akọwara ndị mmadụ ọfụma ebe a ka anyị na-apịachie na program anyị nke taa bụ Tọka Ezinna Okeke onye ọbụla tinye ihe a mụtara n'ọrụ Adelu kene ndị gere anyị ntị dejene ụmụnne m dejene ọmụ bụ Jude Edochie Adelu General Uju onye agụleri ndị kọba ike ọnụ Anambra mụrụ m ekele nie NwaChinemelu ekwu anyị eke ebe anyị na-arụpụta ebe afọ ndị a nwere n'aka Okeke mmemme n'ofe ka ọ dị ụbọchị ọzọ. God bless all of us. Bye.